Ndị be anyị ekene m unu, ezigbo nwanne unu na-ekwu kacha m obi. For ndị na-efolo ife anyị na-eme ebe a since anyị si bụ na anyị ga-ebido wee mepe vidio wee bido na-akọlụ some things, na-explain some things to ndị be anyị, maka na o nwee ọtụtụ ihe some of us na-amarọ. O nwee ka anyị si ewere ihe sometimes na-adịrọ mma, wee si na a ga-ebido wee kọwa ndị be anyị, wee mewe ndị be anyị ka nọ tutorial. Ndị soro Igbo si na it's never too late to learn, and knowledge is a continuous process. Ifugo nke a wee bụrụ ya. Ife anyị ga-eneba anya today, isiokwu bụ ka nkewa si wee bido n'ala Igbo. Anyị si ka anyị neba anya n'okwu a today sitere n'ihe na-eme online for some days na asị na Anambra mere nke Abakaliki wee mee nke ọzọ. Ndị mmadụ wee pụta online, ndị mba mmadụ na mma mmadụ wee pụta online na-akpali onwefa, na-akpọ onwefa ife iberibe. Nke a wee bụrụ ya. So a na-asị na achọ ịsọlvụ problem na a ga-ebido na root ya wee check whether problem. Wee sị na m ga-eneba anya na part of the things bidoro nkewa n'ala Igbo. So nke mbụ, nke eme ka ọ dị fast. Nke mbụ bụ ndị bido wee kewa ala Igbo bụ actually ndị colonial masters, ndị British. Ịma na onye ọcha or onye na-abụrụ onye be anyị, ọ bata like this, ọ na-eme some certain things, o nwere ike ọ na-eme ya na ọ na-eme ya ka ọ dị mma, mana ọ na-ebute nkewa. Ndị a nesịrị anya n'ala Igbo for whatever reason, a wee welu aniọma ndị akpọrọ Delta Igbo wee kewapụfa wee tinye na region ndị West, that is ndị Yoruba fa. Muhammad the rationale behind such an action, ha nwere their reasons, quite alright, mana the thing dey make sense to me. Ka anyị ga-esi wee necha anya na ndị Igbo bụrụ aniọma Delta Igbo wee wedofa wee tinye na Western region n'aka ndị Yoruba. Ọ gbara m yale ife ndị ọcha ji wee mee like that, mana ya dịba ya bụ the first place ebido wee nwee nkewa n'ala Igbo. So ife niile a soro wee mee today imite some Delta Igbo fasị gị anyị akwụkwọ ndị Igbo na gị nwanụ na South East, anyị nwana na Delta State, so therefore na ọ bụrụ Igbo ka bụ ọ dịrọ mma. Nke a bụ okwu asị. Ya bụ the first division ebutere ọ n'aka ndị ọcha ka anyị si wee nweta that problem, ndị na-abụrụ ndị be anyị. Nke a wee bụrụ ya. The second place ebido wee nwee nkewa n'ala Igbo bụ n'isi ndị Ekwere. Ka nkewa si wee bata mgbe Nigeria na Eastern region bido nwee problem na 1967. A wee sị na ndị Igbo dị very very united, na ọ ga-adị mma ka e break ya ha. Wee mee gịnị? Wee divide the Eastern region, wee kewapụta Ikwere fa n'Ọgba na Ekpeyefa na Ụbani, wee kepụta ndị a wee mee gịnị? Wee tinye fa na steeti a na-akpọ Rivers State. Rivers State ifuru today abụrụ Rivers State ekewapụta na 1967. Rivers State ekewapụta na 1967 bụ Rivers State today na Bayelsa State. Ihe bụ ya bụ Rivers State before. So na Igbo a ekewapụta na Rivers State bịa bụrụ minority n'aka ndị Ejo. Those four people kpọrọ Ikwere, Ọgba, Ekpeye na Ụbani wee bụrụ gịnị? Wee bụrụ minority na Rivers State ekewapụta na 1967. Ha wee bugide minority wee ruo 1996 ekewapụta Bayelsa, ndị Ejo wee gaba side Bayelsa. So na ndị a tara afụ n'aka ndị Ejo 30 years, for 30 years after the war. Ifugo ife a wee megide wee ka o si wee ma ya affect bụ some of those Ikwere people wee sị hi na ndị Ejo na-emegide anyị, ka esi survive. Some of them wee sị na ọ kakwa mma na anyị gwa ndị Ejo na ya bụrụ ndị Igbo, ebe ọ bụ na a kpọrọ ndị Igbo asị, na a hate ka ndị Igbo. Ọ ka mma na anyị mee gịnị? Na anyị disclaim ndị Igbo. Ọ ka mma na anyị kepụta onwe anyị n'aka ndị Igbo ka anyị wee survive n'aka these people a na-akpọ ndị Ejo. Ebe a ka identity crisis bido from Rivers State
from Ikwerefa ebe a ka o bido wee megide wee pụta 1996 ekewapụta Bayelsa steeti ndị Ijaw wee gawa. Nke bụ eziokwu bụ na those people anyị kpọrọ afa Ikwerefa and the rest atara afọ n'aka ndị Ijaw. Onwe ndị na-amara ya, onwe ndị na-amara ya. Ife a wee kọsọ gịnị ife a na-akpọ nkewa n'etiti anyị. Anyị kwugo the first one bụrụ gịnị ndị ọcha n'aka ndị Britain mgbe ha kewapụtara Anioma, that is Delta Igbo, wee tinye na Western region n'aka ndị Yoruba for whatever reasons. Ya bụ the first one. The second one wee bụrụ na Rivers State. Ha wee sị ununwa Rivers State, the other people south East Central State, ebe a ka enwesi the other Igbo people. Ya bụ the two instances ebido wee kewa ndị Igbo. Ndị be anyị, ana m abịanụ, anyị ga-amalite okwu a na the second video. Daalụnụ.